Ụmụnne m, ọ nọ nwekwurechi ọnwa nọ nwa mba nnọọ quick one. Biko ụmụnne m, otu nwanne anyị nwaanyị betere akwa n'iwe na ọnụma ọsọ obi agbawale na nwaanyị mba nọ na mbiko mgbotowerela ya ụmụnne akụkọ n'ugbene na ọwa akụkọ ihwere na o megbuole ụmụnne m nche m akụkọ a na-aga ịkọ ọwa akụkọ nwa gum akụkọ nwa ebe ama m na akụkọ nwere otu ọ dị. Ya sị m na ya lụọla di na ya na di ya matara naanị ihe ha yere na ọwụ 4 months okwu okwu ọlụlụ ha lụọ. Ka ha lụwakwara lụcha even though na o nwere uru agwa mana ya ma na enweghị onye wụ saint, na ya ma na otu ọbụla o shedere na ya ga-tolerate n'ụdị ahụ na limit nwa agwa ya ahụ debere na-adịghị mma n'ime di ya efiri na ya ga-tolerate ya. Na 1 na ọ na-aṅụ sịga, 2 na ọ na-ewe iwe ọkụ, 3 na ọ wụ somebody wụ ọ naghị igwe ya ihe ma ọ hụhụ datin n'anya ya ọ naghị ekweta na ihe ahụ mere, na ọ wụ ụzọ habit atọ ya hụrụ n'ime di ya filie na ya ga-atolerate nke iwe ọkụ nakwa mgbe e mesịrị na mmadụ iwe ọkụ ya wụghị onye na-emesi mmadụ iwe na ya kwana onye na-eme obe ihe ọbụla si eme so long as ihe dị mma ya ga-eme ya ghọta na ka iwe ọkụ ahụ na ya ga-amanejinwu ya. Abịazie na nke ịṅụ sịga, ya believe that na ọ ga-akwụsị ma ọ wụ na ya na-agwa ya na everyday eme agụrụ na ka uri mee ka ọ ghọta that na o kwesịghị ekwesị, ọ dịghị mma for his health n'otu ụbọchị na ọ ga-akwụsị. Abịazie na nke ihe ọbụla ọ hụrụ ma ọ wụ na ma ọ hụhụ something hụ na ihe a na ọ wụ eziokwu ọ gaghị ekweta na ọ dịkwa mma na ọ wụhụ a bad thing. Ya mahụ na e nwere other things nọdịdị n'ime ya na ahụhụ until ha alụọ. O ruo mgbe ha lụọkwara lụcha na Adanne di eji ego na ọ wụ big woman na the woman ji ego. Adanne di ya ahụ ejikwanụhụ di ya egwu n'ihi na di ya wụ the only son ha nwere. O wuru mgbe di ya bịa wee pụtawa ururu agwa ọjọọ ndị ka ọzọ, ya kpekwa na Adanne di ya ahụ onye ahụ ọ na-atụ ụjọ, onye ọ na-asọpụrụ, onye ọwụ Adanne di ya si ya eme na ihe na itige di ya mma n'olu oge ha eme datin ya so ebe nwekwara onye ọ na-atụ ụjọ na nsogbu anọ. Ọ na-awụ mgbe ụfọdụ o mee ihe na-ekwesịghị ekwesị, ya kpe Adanne di ya na phone si lekwa ihe nwanne ya nwoke mere, ọ sị ya gharawa, mgbe ụfọdụ banwara ya, mgbe ụfọdụ so nkwe n'ihe nọ dị ya, mgbe ụfọdụ ọ sị ya na ihe niile ka ya ga-ekwucha, ihe niile ka ya ga-eripọtụcha ya makwa otu esi anakwete di ga-emerekwa ọnụ ya rie. Na nwaanyị mba nnọọ Nza, o ruo otu ụbọchị nwa village ha, nwa the same kindred, nwa ya na nwa ahụ wụ ofu kindred bịara ikuru ya nwa n'ihi na ya eji ụmụ atọ. Ya kpọrọ nwa ahụ na mgbe nwa ahụ dị 10 years, nwa ahụ nọrọ n'aka ya mee 16 years, na ọ dị 16 years mgbe di ya tụrụ nwa ahụ ime. Ọ ya ka nwa anọ ntara dị ime, problem, esemokwu, nsogbu apụta from ndị nwe nwa, ihe ahụ ebute katakata. Adanne the girl abịa kpere, by that time ọ lụọla di, ọ ka lụrụ di ọhụrụ, abịa kpere that girl. Ihe ọzọ ya nọ na ime ahụ ọ pụọla, nwa ahụ nọ year 1 now na university. Ka ahụ aga esecha ya na ihe Adanne di kwuru wụ na ọ ihe rengo ugbu a, na ọ ihe ọ problem ụmụ okorobịa ugbu a, ọ wụ infidelity na marriage nọ na-anọgide n'ime marriage ahụ, nwoke ahụ alụkwughị nwunye ya nwaanyị, that's the most important thing. Mana ọ wụrụrụ temptation dị ụta na enwekwanụghị much ya hụrụ n'ime na ọhịa Adanne di ya kwuru. Ihe ahụ ewute ma ọ wụ somebody ya na-aga abalịrị mba, somebody ya na-agaghị disrespect nwu, ihe ahụ agbala ya n'elu ọjọọ, ya ekwuzighị okwu. Ọ ya ka anọ ka ahụ aga na onye rịọrọ ya eji chenjie obi, wetu obi, gbaghara die na ọ wụ kenta na nwaanyị ke last born onye rịọrọ na elekwala otu Adanne na-eshi ekwu okwu nye biko na ihe a dị enough. Nwaanyị si na ọ na-alụgazi marriage agbasa, mana ya gbasakwala, o chetakwa ya echetakwa ya biko ya gbagharakwa ya na di ya ebirikwe na-aga. Na nwaanyị mba nnọọ na Adanne di ya na-enye di ya ego, Adanne di ya na-enye di ya ego, onye di ya 5 million naira taa, by this time tomorrow gị jụọ ya ego ahụ 1 naira ọ ga-enye nwa account of it, ọ ga-alụ ha n'ụlọ ya uwe alaba klọb, ego ahụ ya just gbarie ya, ọkwa gbaricha anya ọ bịa nawakwa ya ego na small business ya na-eme, and business ya na-eme na onye nyere ego eji emege business ọ na nwanne ya nwaanyị.
na Adanne di eji ego Adanne di eji ego 1 naira onye ya support ya enwetabe support from side be di ya iji so ngwa were kent ihe na business even though na ha ma na nwanne ha nwoke na-ebi ndụ ọjọọ na enwebe onye mere na onye business emege na nwanne ya nwaanyị nyere ego eji emege business na ọ ga-erichakwa ego a Adanne na-enye bịakwa na-eborori ego ya jụ inye obido izu ya oshi na enwedeze eche die side a oshi side a eche side a oshi side a ya na-ama na ejikwa gbakwa nkịtị because of gịnị ụmụ ya nọ ya ka ya kpọrọ Adanne di ya si ya biko na enwere ego nwanne ya nwoke narị ya 400,000 naira ọ narị ego ahụ ndị ihe mere ego ahụ ji pụta ọ gara ebe ọ gara nwee problem ebe ahụ to avoid ihe ihere ọ makwana otu o si akpọ ọkpọwa ya rịọwa si ya ga-enyeghachi ya the money ọ tụghị ụjụ ya soghị ngọngọ inye ya ego ahụ n'ihi na ya ma na o nwere nwanne na-enye ya were ego ahụ nye ọ ga-akwụ ụgwọ ahụ ha hapụ ebe ha ji ya na ego ahụ etekwela na ihe a wee ego ya eji emege business na ọ gwatọ na nwanne ya nwoke ọ gbara nye ya ego ahụ and the reason ya eji gwa Adanne di ya ihe a ka o nwee ike jụdele nwanne ya nwoke so ego niile ya na-enyekwana ya ọ gịnị ka 400,000 ga-eji wụọ problem ihe kwere gwawa Adanne di ya ka elekwana ma ọ ga-asị o even though na ya na-enye ya ego o nwekwe mind were 400,000 naira nye di ya ka elee ma ọ ga-enye ya ego ahụ replace the money ihe dị woman kwuru wo na ihe nwaanyị mere di ya na ọ wụ ihe ọma na anaghị agba ya akwa ụgwọ na ọ bụrụ na o mere di ya ihe dị otu a dapụta na ya hapụ ya na ọ dịla ka ọ ga-adị na ya move forward na Chukwu na nyere strength o ji repụta the money ga-enyekwa kpọtakwara ya customers ga-azụkwa ya ahịa replace the money ya na-ele the woman ma ọ dịkwa normal ya regretcha ihe eji eme call ahụ gwa di ya si ya gwara nwanne ya nwaanyị lekwa ihe o kwuru na ọsọ ya enye the money na ọsọ ya enyere the money na nsogbu adị na ya alịala ya mana ihe na-aga tolerate wụ ya nwa idenwe obere ego ya ga-eji nye ụmụaka nri ụmụ ego dịka ụmụ ego 30,000 20,000 ọ bịa ọ ga-asachichi ụlọ niile ransack everywhere were the money na enide ya etoghere ego ya etu na enwekwaghị med ha kpọ nga na obere nwa ha kpọ nga na ọ gbala ya agwa ọjọọ tọọ ya ime akpọla ya na ọ naanị ya na ya ugbu a na ụmụ atọ ha mụrụ na enide ya lọtara nga na ebe ya denwere ego ya ha ọhakwa na that very day that small thing ihe ahụ ofi na ọwụ small thing na ihe ga-ebute ga-agbasa the marriage di ya si ya nọ na nwanyị mba nnọọ a na-eme na-aga na ọ ya ka ya nọ ego ahịa na-agbada no support ya nọrọ nga kpọwa nwanne ya nwoke si ya biko kọwachara nwanne ya nwoke so ngwa ya bịa na ya bịa ka ya mara ihe ya ga-eme na o tele ya ahụ kwere na ya bịa ka elerukwere ya anya hụkwana dịkwana shọ na ahụrụtọ na ya kewu mma na ya trọs di ya ahụ ọ si ya lụga ebe ya kwuru elukwu ala ọ lọtụkwa that guy na di ya ahụ dịcha ka onye isi na-adịchaghị mma na ọ bịa ka ya leruo ya anya hụ na arụ ha ọrụkwa mma bifo ya na-enye ya ego ahụ na o tele ya ahụkwana ya hụrụ ụtọ ọ dị ya chịwa obiọma kpacha anya n'ihi na ke nwanne nwoke si ya bịa na ọwụ naanị ya bịa na ọ ga-azụchara ya ihe ya ga-eji elo nyekwa ya ego ya nọrọ nga na jikere nwaanyị mba nnọọ ọ ya ka ya banyere na moto ka ya banyere moto ya agbabedo ụzọ half a woman bi across their compound akpọwa ya na phone the woman na-ere ahịa o kposara ahịa o nwere shop n'ihu ụlọ ya ma ọ nga ka ya na-azụ ihe mgbe ụfọdụ the woman na-erechikwa na mgbe ụfọdụ mgbe na-eji ihe ọmesi ya were n'ihi na ya were ya na-akwụ the woman akpọwa ya na phone si ele ebe ya nọ ya sị na ya mere travel ya nọ n'ụzọ na-aga ya agaghị ịhụ nwanne ya nwoke ọ gwawa ya si ya biko gbuo ya ụtọn ebe ọ bụla ọ nọ ugbu na ya gbuo ya ụtọn lowa ma ọ bụrụ na ọ chọrọ imeti di ya na ndụ na ya lowa biko ya sọ dịkwa na mma the woman na-asọ nweghị ya ga-ekwu na phone ka ọ hapụ iji iwe gara ebe ọ na-aga na this man gakwa nwa ebe a ya jụọ sọ mekwara na gịnị ya sọ ọ mara na ọ chọrọ imeti di ya alive nna ụmụ ya na ụlọ tawagodo first mgbe ọ lụrụta ojiri ntị ya na anya hụ ihe merenụ ọ sị ya nọrọ nga sị driver akwụsị ya nọrọ nga akwụ ụgwọ moto buy ha another moto reverse ya buy another moto lụghachiwa nwaanyị mba nnọọ ka ya lụrutere ọ gịnị na-eme ya wụrụ na ụmụ nga landlord na ndị enyi ha nwoke atụtụrụla di ya kụga ya otu anya ya ekpuchie amakpo ya ngere ya amahụ akụrụ ya amara ya ihe akụrụ this man ha kụrụ ọ dị ka ebe trailer Dangote ji amụrụ mmadụ ọpara aka na ngere anya ọhụ gawụghị ụzọ ha pịawa ya isi ọbara shie n'isi ekpuchicha ya anya
ya esoko na blood gbotoro na-ekuzi ume tịlọm tịlọm tịlọm. Ya jụwa sọ gịnị mere. Akụkọ ewere kọwa na di ya ozugbo ya pụwara ka di ya kpọrọra nwa landlord ke nta nwa 14 years baga n'ime ụlọ ga-agbawa nwatakịrị deflower ya ọbara ebe niile tụtụrụ nwatakịrị vandalize ya. Ihe a gba ya n'isi tem n'ihi na ihe di ya ji wuru nwoke na o buru ibu na ọwụ ihe a ga-anasị a na-eyuzuru ya obere nwa. Ọ tụtụrụ nwa landlord nwa 14 years gbawarịa. Nwatakịrị agụrụla nọ blood ebe niile gbara fọsọ nwatakịrị agụrụla pụọ gakwuru nne na nna ya jụọ sọ gịnị mere. Ha etie mgbe ha hụ notisiri ihe merenụ. Landlord etiwe gbawa nwa ya nwoke ka isi na-arụ maka ha awụrụ lọta from ebe ọ gara ịgba bọọlụ wụchasịa ga kporo boys ibe. Asị ihe dedere ihe mere di ya wụ ihe ji ọ na-ekwu na ha egbuchara gakwa na police station ga ripọtụ that na lekwa ihe tenant mpa ha tiri n'ụlọ mere nwanne ha nwaanyị. Na ihe ndị youth ụmụdavia community youth kụrụ di ya ihe ha ekwetazi na ọ ha nwa na ndị ọzọ kụrụkụ di ya n'ihi na ha kụrụ ya ihe ha belivuru na ọ gaghị survive. Na ha bịara meke wekwe ha ntere mekecha kpụrụ nwanne ha nwaanyị gawa ụlọ ọgwụ. Ya lọta ya gege ihe kekege onye ya ọnụ. Ya na-ele this man ele na ọ na-aga ịnwụ because eji ha plank pịawashicha ya isi ya. Ọbara oluzuola ọbara dị ya so na-asụ ka ide. Otu anya ya ekpuchie o were aka para na ngiri. Gịnị ka ya ga-eme? Ya rush hospital kpụrụ gawa ụlọ ọgwụ. Erutere ụlọ ọgwụ dọkịta echekiche na ngiri ya gbajiri agbaji otu agịrị ngiri ya gbajiri agbaji na o nwere internal bleeding n'ebe ka ihe akụrụ ya n'obi anya azụ na o nwere internal bleeding. Ka isi ekwenụ agbawara ya pịawa ya isi kwuwara akụrụ ya akụ ya ka ọ survive. Kụcha ya gaa na police station make entry deny ya that na o mere nsu ala na community boys akọ ya na enwe onye ma onye akọrọ ya ihe. Lekwekwana ihe o mere nwanne ha nwaanyị ha eburu gawa ụlọ ọgwụ. Nwaanyị mba nnọọ mza ọ sị anọrọ nga kpewa ada nne na fon si elekwe ihe nwanne ya nwoke mere na ya na kọlụ mgbe ya drọpụ kọlụ na ya ga-esendịrị adresị ụlọ ọgwụ ebe ya butere nwanne na ọ chọọ onye ga-abịa ile nwanne na eto ya ọ na-ele ya na-ekwu ihe n'ugbu ene na ya laa na ya na-aga ịpakị ngwongwo na nwanne nwoke gbotoro n'ụlọ ọgwụ na ọ hụrụ ya n'anya too much na ọsọ ya bịa ile nwanne nwoke ọ dịghị onye na-abịa ile ọsọ ya hapụ ya ka ọ nwụ n'aha ya na ihe ejiri mee okwu gwawa di ya gwawa na ọwụ because of obi mmadụ na enweghị ọ ga-ewe ya hapụ ya ọnwụnwa. Ha bịa nụrụ ihe o mere na ihe gbukwere na ya mana because of Chineke bi n'eluigwe na ihe mere the necessary thing ya efiliri na ya kwesịrị ime ịzọgodi ya ndụ na ụdị ya nwere ike iji zụọ ya ndụ ka ọ dị ndụ ma lụrụwa. Na ọ bịa n'ụlọ ọgwụ dị otu bịa lee nwanne ma ọ na ọ chọrọ ya ndụ bịa ebe ahụ chọkwa na onye nọọsụ ọ ga-akwụ ụgwọ ga ya na ya bụ ọ ga-achabede di ya na agbajiele ya ngere na ya agaghị anọli again na ya na-akpọrọ ụmụ ya na ike marriage na ọgwụle na ọwụ na nwanne nwetacha onwe ya ga-achọ nwaanyị ọzọ ga-alụ ha bịa nara ihe ha kwụrụ na isi ya. Na nwaanyị mba na ọwa ebe a na ugbu a na adanne di ya kpowe si ya biko na ya na-arịọ ya na ọ mana ya hụrụ nwanne nwoke a n'anya too much na ya biko na ya hapụkwala ụlọ ọgwụ a na ya nụrụ ebe ahụ lewe na kama na nwanne nwwoke nwetacha onwe na ya ga-enye ya 2 million naira. Ya jụwa esi 2 million na o ji 2 million naira o jicha 2 million naira 2 million naira mgbe ọ ga-enyebeghị mgbe nwanne nwoke nwetachara onwe ya na ọ ma dat na ọ wụ ihere enugo ugbu a na mgbe karata bidoro na ọ na-ewute na ọ ya nwa onye ga-ekwu ihe nwanne nwoke na-anụ na ọ ya nwa onye ga-enye nwanne nwoke advice ihe ọ bụla ọsọ nwanne nwoke eme na ọ gaghị eme ya ọ bịazi ọ wụrụzi onye ga-emebi nwanne na-ada ya anya nga ọ na-eme ka o megbute na o were 2 million naira ahụ bịa chọọ onye nọọsụ ọ ga-enye na onye nọọsụ ọ bụla o nyere 2 million naira ga-erichashi ma nwanne nwoke ma anọ na ọ ga-ebucha ya onweghị ọ na-aga emefure mana ọ wụrụ o jide 2 million naira na ya alụchana ọ na-arịọ ya na nwaanyị mba nọ na onye ihu kpọọ a na-arịọ onye azụ kpọọ a na-arịọ even that woman kpọrọ ya that days ya lọtawa ma ọ bụ na ya chọrọ ịhụ di ya ndụ akpọcha na-arịọwa na di ya nọ na koma na ewere days na enwe ihe gburu ihe ya ka ọnwụọ emefuru ya ndụ na ha gburu di ya ka ọnwụọ na ọ survive godi na problem ọ ga-enweta from ihe a kụrụ ya na ọ ga-adị too much na kekeke ngara agbajiri ya na ya amahụ in fact na ya amahụ otu ihe si aga about it na ya achọdụ ihe ga na problem a wụrụ problem a ga-asị na ahụ adịla mma taa na echi discharge
na ya agaghị emeri ya, hụghị ihu ya ga-eji eme after ihe o mere nwanne ya nwaanyị ya gara kpọrọ zukwere nwa landlord ha na ya bi nwoke ha bi n'ụlọ ya, nwa obere nwa kwana sịkwa nọ adult. Ya na-eme imagine obere ihe agba na-agba di ya gara aga doga nwa 14 years n'ahụ na ọ na-agbawa ka ake na-agbawa ya obi na ọ na-adị ya ka ya ga-ewere pilo pagbuo ya di ya o mee ka ọ na-eme. Na obere nwa 14 years obere nwa na mhụkwana nwatakịrị obere nwa dị slim taga na obere nwa ka na-eto eto. According to ata akụkọ shiri kọ na ọ kpọrọ the girl bịa were ego ga zụtara ihe, mpa the girl anọ ya, mma ya anọ ya, nwanne nwoke agala ịgbara bọọlụ, ọ kpọwa ya sị ya bịa were ego ga zụtara ihe. The girl wụrụ onye obere nwa na-asọpụrụ nwere nsọpụrụ, ihe meghe n'ime compound, ọ matara ya na ọ wụ tenant bi n'ụlọ ha. Nwatakịrị abịa nara n'ego ka ga zụtara ihe chabata ya n'ime ụlọ gushi ụzọ were selotepụ mma nwatakịrị n'ọnụ tụtụrụ nwatakịrị gbajaa. Nwatakịrị mpụta ọ na-apụtazi ọbara ma gịnị in pens lekwezi ka mma ya loche, mma ya ghara isi aka, ihe o buru isi ada ya tiwe agụrụ geti gushi achọghị ka pipụl mara ihe mere nọ. Mgbe a na-eme landlord alọta anọ n'elu ya kpọọ nwanne nwoke ha lọta, ha agụrụ geti gushizie inside nụrụzie n'ime compound tụtụrụ this man laa ya n'iyi. Nwanne nwoke kporozu ndị oshi ube all these oyes boys tụtụrụ di ya na ihe ha gburu di ya, ha emebu di ya ka ọ fọ ndụ, ha egbu ya ka ha gburu ya ka ọ nwụọ, gakwa na police station ga-eme ka ntịrị. Ụmụnne m, ụwa kele anyị nọ n'ime ya onye ma ọnụ. Nwanne nwaanyị sị m jụọ ọnụ na ọ wụrụ gị ị ka ga-anọ n'ime marriage a na ọwụ enwe ihe mere di echi mmadụ ga-asị na for better for worse na di ya nọ n'ọnọdụ siri ike, n'ọnọdụ ebe o nidiri ya, ọ wụrụzie mgbe ya la na this type of thing na ihe a na-asị mmadụ nidiri mmadụ na onye kpọọ na-arịọ onye akpa na-arịọ, and the most of ndị a niile rịọga na wụcha ndị ọ na-enye ego, ndị na-asọpụrụ ya, ndị o ji ego because nwanne nwaanyị na-enyere ya ego otu a ka ọ sụja aja. Mana n'ụlọ ke ya nwa nwunye ya na-ahụ the money anya, ọ ndị ọ na-emere outside onye kpo ya a na-arịọ ya, ụfọdụ ga-arịọgide ya si ekwetekwe maka ụmụ ya a na-arịọ ya na m jụdelu unu biko na ya ekwesịrị o kwesịrị ka ya nọrọ n'ime marriage n'ugbo ene na ada nne di ya kpọkọtala ọrịakọtala ya na-apikzi kọl ya emechara blọk ọ ya o were anọda nọmba na-akpọ ya na-agwa na-enwe ihe mere nwanne ya na ya agaghị adị happy, na-enwe ihe mere nwanne ya ya mara ya ga-eme ihe ike ya amaghị ihe ike ya ga-eme na ụdị ya ga-eji eme na o kwekwele ka the beast in ha pụta na ebiko na ihe ọbụla ọ ga-eri ọgọdị na 2 million a ga-ezu na na-eme ha price na m jụdelu na ọ wụrụ gị nọ na condition mgbe na ole ihe ị ga-eme. Ụmụnne m, onye ma ọnụ imagine mmadụ ịhụta gị na ihe ọbụla ị gwara onye ahụ ihe ọ ga-eme. Imagine ịhụta gị mmadụ ịhụta gị nwee nsọpụrụ gị wuruzie gwerezie nsọpụrụ a na ịhụnanya onye a na-enye gị hụ na dat na ọ gị nwa ga-ekwu ihe onye ahụ ga-eme, gị hapụzie ịgbaji onye ahụ olu bịa wụrụ nwanne ṅụ, hapụ ịgbaji onye ahụ olu. Onye ga-awụ ihe ọbụla ị gwara ihe ọ ga-eme, ihe ọbụla isi ya emekwala ọ gaghị eme ya, i were opportunity ahụ gbajie onye ahụ ọfụma, kwụọ ya ọfụma, ya efilizie dat na ya because of ya eji ego na ana worship ya na n'ụlọ nna ya. That means onye ọbụla ọsọ ga-eri echi onye ọsọ nọrọ ebe ọ nọ ga-anọrọ. Ị hụrụ otu this lady shi were ịhụnanya mebie nwanne ya, laa nwanne ya nwoke n'iyi, sizie na nwa onye ọzọ na ịga just like that. Ụmụnne m, ọtọ ọsọ m shi gbotere ya ọnụ, m sị ka m were m oso were ije bịa gbotewakwa ya ma ụdị ahụ atọ asụ m gbotere ọnụ otu m si gbotere ọnụ. Ị mara nnọọ ihe ị ga-agwa nwanne ya nwaanyị, biko ọ ngọ ha nọ m n'ọnụ, udo dịrị ọnụ.